yo gidoi abịa m ọzọ nye m na iwe m na akọlọwa m onye ka m kalele bịa n'elu ebili nwanne m n'ọbụ ibe nna merebe ya ka m ka na-akụ n'ọlụ m ma ibe anyị na-alụ mbọ ya agaghị ka na-agụ n'ebele nye agaghị nje atụ ọlọlụ na nke m ka mara anya oke dịkwa n'ijiwu n'aka ahụ onye ka na-agụ na egwu ugwu ka m kalele gbabụ n'eji m ma ibe anyị na-alụ bụ mbụ onye ka ya ka nọ n'ibi anya ahụ oego m na-agwara nye aka na-eti n'ama ma ụwa tụjuo n'ama ahụ nwanne m onye mmadụ ebe lọrọ bụ ụzọ ndị ọnọkụ odogwu ahụ ọdụmọdụ n'ọkụ nwa mbọ mma ka amọji jelebịa ahụ obodo ụwa tụwa n'ikpe ahụ sọ ndị ọnọka agbama egbebili ka mọ kalele babụ n'echi ahụ amalị m niile go na-ebukwa ebu oyi mọnọka odogwu Ijamba nọ n'egwu ebili sọ ndị ọnọka odogwu na egwugwu ka mọ kalele babụ n'echi oyiba mọbụlụ ka nne merebe na egwugwu alịpụtawakwane Ijamba aliwalobia sọ ndị ọnọka agbama na egwugwu ka mọ kalele ịnụgo ọnọkọ nwanne kemgba odogwu amamụ na ego pụlepu obodo aja gbagwuo mmemme ego na-ara mụlụ ịmago n'ebe ọ pụlụ ọ dị n'ebe ahụ eso ndị ọnọkọ nwanne eke ịgba mụ ka na-eje ite maka odogwu oyili mọni agbama na egwugwu ka mụ kalele odogwu gwome eso ndị ọnọkọ nwa mbọ mma ịgba mụ ka na-akụwa akụ akarịwa nwanne na sọnde ọnọkọ agbama sọnde ọnọkọ jalibobo ọdụmọdụ ọnọkọ nwa mbọ mma egbo odogwu na ịgba n'ụka ụwa na-eme mbụole nwanne m ọnọkọ agbama egwugwu ka mụ kalele ị na-anụ ebile sọnde ọnọkọ nwa mbọ ma na-agwalịpụtago babụ n'ọgwụ gị ọnọkọ agbama egwugwu ka mụ kalele odogwu ọdụmọdụ ọnọkọ nwa mbọ mma ka mbido dị ije mụ n'ọlụ gị Ijamba ebugolobia ma ibe nnakọ ka nnakọrọ n'ọkọ n'akụkọ ịma na Sọnde nwanọkọ nwa mbọ mma nwana n'ọnọkọ toga aka ose gbara akụ n'ụba gbogbo nwanne m na ego Sọnde ego onye Sọnde bịala igbogbo amịba n'iru anya dị na nwatakịrị Sọnde ọnọkọ nwa mbọ mma gụsị akwụkwọ obodo ji ole nwayọ nyiri n'oge anya dị na nwa odogwube yiri Sọnde ọnọkọ bụ ejebe nta ego Sọnde ọnọkọ nọ n'obodo ndị ọcha gboo wee lụsi ebe ọ bụ chụta kalakịa wee gba moto gbogbo na nwatakịrị obodo gbasịa nyiri ọnọkọ agbamodogwu gbara moto na nwa Sọnde ọnọkọ nwa na eke mana ego pụrụ ugbo na bebabịa Ijamba bebulu bịa ọnọkọ agbama egwugwu ka mụ bịalị ka ngwọlụ Sọnde ọnọkọ nwa bụ mma ọdemojeme ụwa Ijamba nọ n'egwu ebili oyili mọni agbama egwugwu ka mụ mala anya ma egwu niile na amụzi amụ na anụ ọmụ n'ọlụ ịgba mụ nọ ka na-etoro ebe ịgba Ijamba ka na-agbọtụrụ ebe Sọnde ọnọkọ agbama egwugwu ka mụ kalele gbabụ nneji na Sọnde ọnọkọ gbali moto na nwa obodo balakụ nyirizie ụwa mbabụna ya oyili mọni agbama egwugwu ka mụ kalele ị na-anụ egwu ebili na nna mụrụ Sọnde gbala ego oyibo gboo mgbe anyị dị na nwa ụwa nọ n'ibe Sọnde ọnọkọ agbama na ego oyibo pụlịpụ n'ibu unu ọdụmọdụ ọnọkọ nwa bụ mma na papa ya gbala ego gboo ụwa Ijamba na-ekwuru ebe olugboko ji nwee lụta nọ na nna wee denye lụsa na na-elu na-enu obodo gba moto n'ọlụ ahụ mgbe bulugbogbo Sọnde ọnọkọ agbama ọdụmọdụ n'eke mgbabọ mụlia n'afọ ekaji gwandị mmadụ ịva mali na ego pụrụ na bebe Ijamba na-akọ nwa akụkọ ọhụ
ọnọkọ nwa mbọ mmanya na anụ ọrụ mmanwụ Sunday ọnọkọ ego na-epụlepụ na Sunday ọnọkọ na ego bụ na pewe na pape ya kparakụ mbụ na ya mgbe bụlụgbo 504 dị ọkọnụ bụ ma pape ya n'okolepụ bụlụgbo ma ọlụgbo ka o ji nwee ego chee obodo Sunday bebe ụwa na-eme mbụole ọdụmọdụ ọnọkọ ego rili na Sunday ọnọkọ ị na-anụ akọ oyele ma ọ na-enwe akpọ mma Ijamba ebugo ụlọbata obodo sebe n'ụgwọgo oyibo dị na-akọwa egwu ka mmụọ kalele mbebebe na nne kemgbe ọbamụlụ onye dịka Chikwu ọbụla nwaisi na-abịa ya ụwa ọnụ na-anụ akụkọ mọhụ nwanne m onye dịka Chikwu egwugwu ka mmụọ bịale maka odogwu Sunday ọnọkọ nwanne eke nwanne onye dịka Chikwu ị na-anụ akụkọ mọhụ nwanne onye dịka balụbọlugbo nwajilene nwayọ n'ụzọ gbogbo nwanne m dịka nwanne ka agbakọ na-eke ụwa na-eme mgbali oyibo na-eme nwanne m onye dịka Chikwu mụ na nwezu akwa ụta bata ogbeyi onye dịka Chikwu obodo bebidogbo nwanne onye dịka balụbọlugbo ijere na-enwe obodo balụta ụlọ ọlụlụ nọ na nwatakịrị obodo go moto na nwa obodo gbagbasi anyị ri nye ga m ji gwa ndị banyị na ego oyibo pụlepụ n'ebe ahụ onye ka na-akọla ebe m obodo nye ka nje bịa tata maka odogwu oyilimoni agba mmanya ka m bịala n'ọlụ ya Sunday ọnọkọ nwa mbọ mma agwa epuo me na bebe Ijamba ekweliwenye oyibo ji ikwotere ego oyibo pụlepụ n'ebe ahụ nwanne Chinedu akawo na egwu ka na-agwọlele Ijamba nọ n'egwu akawo mmịbọchi eru na egwugwu ka m kpụrụ wee gwụba kọmputa nwanne eke mgbawa akawo nna eke na egwu ka na-agwọlele odogwu ị na-anụ agwa ebili nwanne m akawo nna eke mgbawa nwa ebere kwa agwọ gbaziane mbọbụ agụba kọmputa nwa mbọ ma na anọ m n'ụgbọ akawo nwanne eke kọmputa Ijamba na aka akike ebili ọ ndị ego bịara n'ibebe pụọ gbaziane mbọ ụwa tụọlịba nwanne m ya na-eka nna eke na ego pụrụ na mbebe maka onye nje bịa maka odogwu Sunday ọnọkọ ego rili n'anya aka m ka na akọwara ebe agba na-eke mgbabọtụlọ nne eke na ahọ ma agbabọchili obodo odo karịsịa agbaghị ike nọrọ nọ melie ndị jele eje ahụ nwa n'ọnọkọ agbọ mma agba na-eke mgbabọ na-alụ olugbo obodo na igo mmadụ avụwọ na ya asịlị ma akwụsị agba na-eke mgbabọ dike mgba nwa n'ọnọkọ ị na-anụ ebili ego oyibo pụlịpụ na bebe nya ka na-akọwa obodo nọ na-anụ akụkọ ebili agba na-eke mgbe ọchịli eme odogwu ụgbọala mbọ ebido agbalụlụ na anị na bebe ọdịpapịa ji nwee bido te oji bido obodo benyiri agbalụsụ na n'elu n'elu nwanne ke mgba bọbụ ochili malụgbo ka gba na alụ rie nne ọgwanye koji alụ nọ nwa obodo ọlụsịa ọja alụgbọ agbanwelụsịa n'elu jizeli nwayọ obodo bebe nwanne eke mgba bọbụ egobe moto woziba obodo go bọsụ kpochi ụzọ ụwa mbam na ya nwanne eke mgba bụ dogebelile na ego oyibo pụlepụ n'ibunu ọdụmọdụ ọnọkọ nwa mbọ mma Ijamba ebugo ụlọbata n'otegigbo agbanna eke mgba bọbụ eme iwe ga-ememe rediala igbo babụzia n'anya ndị mmadụ ba akwụsịzi isi ngọ na ego pụrụ na bebe ụgbam na-akọ maka odogwu Sunday ọnọkọ odogwu ọkụ anyụ edumọdụ ọnọkọ agbọmma Sunday ọnọkọ nwere ọkụ anyụ nya ka na-akọwa ụwa Ijamba nọ n'egwu ebili agbochi ili eme nwanne eke mgba ụbọ odogwu agbalụla esiteti na-enweli mume olugbo koje kalịsịa obodo bazụra ya mboli agbanwe bido tụgharị ụkwụ izeli na-ebe ọpụ nwe kalịsịa nwanne eke mgba na-asọ inele nya ka agba na-asọ na nsọ obodo gị ego agbajo ibe ahụ nwe lụọlụ nwego kamera mikpo bedo n'ebe obi agbagolo ka
kamera n'ojuri awọ ojele nwayọ tụọlịba uche obodo ba tụọlịba moto nwanne kemgba ọ n'ezi ajọ kazi nwanne kemgba obe n'ezi anya ọ bụ na kamera atọwa ga-atọwa ogo Highland ade n'ụlọ na ndị obodo bịara obodo gbawa moto agbanwe nneke odogwu n'ọmụmụ nọ n'aka nwanne kemgba bụ gosilie mgbe ojuri awọ ogola ezuzu de ya na ndị obodo bie ọ bụla ife mbute nye ka ji gwa ndị banyere ego oyibo pụrụ ebu n'ebe ọ bụ nwanne kemgba ọchili eme nwanne so ndị odogwu ka mụ ka na-akọ obodo obe mmerụke nwanne kemgba bụ odogwu ka gwagwuru egwu ka mụ ka mala ihe oyiba mọbụlụ ka nna akọ n'akọ obodo ibe mọbụlụ nkọ ọrụ obodo kwete oyi mụ karịsịa ọnụkọ nwanne ka ọkwụ anyụ eso ndị ọnọkọ gbala ego mbute ọdụmọdụ ọnọkọ nwa bụ mma odogwu na-anụ ihe na-eti n'ebili akụ akarịwa n'ibu nnu onye ji nwe jelebịa sọ ndị ọnọkọ gidigidi bọọlụ n'ọkụ sọ ndị a na-anyụrụ anyụ babụ na-ejigo mmadụ ekwetechewo asịlị akwụziwo sọ ndị ọnọkọ nwe jesi natalụse bangla dị iche ebute ego mbute dịka sọ dị iji wee bute ego rinne bata ego mmadụ ibe kwe obodo batụalịba uche nwunye sọnde ba mụọlịa nwa eso ndị ọnọkọ agbọmma oyelemọna nwa mbọmma na nwunye mụlịa nwa na-abịa obodo mụ obe emewe onye nna-akọnye aka mụ mala anya nkiru ka mụọ nwa m ibe n'elu unu ogolo ezuzu bunye nwunye nye ka o bulu ọzọ ndị ọnọkọ agbọmọdụmọdụ ọnọkọ ọ ga-ala ụlụlọ ọnọkọ nwa Igbo nwa Ijamba na aka akọ na ibe mebiri wokweri Ijamba eduwalụbịa nwa ibe nna ebe mmadụ ebe kwụdọlụ ma kwụsịrị ebe sọnde ọnọkọ ego pụrụ epu ịgba mụ ka na-ejerebelu unu akụ ịpụọ n'ibu unu ọ egwu ka na-agwụlụ n'odogwu ka gbọ mmabụ egwu ka chọrọ ka ngwụrụ n'okodogwu ka ọgwe ka sọnde kwe nọ na-eme odogwu sọnde ọnọkọ ọkwụ anyụ ọ egwu ka na-eti ọnọka gbọ mma ị na-anụ dịka ịrụ ụka anọ m n'ụgbọ ọ egwu ka na-agụla obodo m ị na-anụ ọnụ m sọnde ọnọka gbọ mma ọdụmọdụ ji moto n'ọmụgọ odogwu sọnde ọnọkọ gbalịfọmatik Igbo gboo ụwa bụ na sọnde ọnọkọ golile ezuzu na-abịa 350 ka odogwu goludoye ụwa na-atụọlị odogwu jere Lagos obodo ọlọtụ na mmibigo mmadụ ikwe sọnde ọnọkọ nwa agbọ mma oyibe ka na-emela na mbara ma sọnde ọnọkọ tọrọ ọchịlọzụọ dị Igbo n'ụlọ ego odogwu nwanne eke mgbe oyimochili ọchịlọzụọ ndị Igbo nọ Lagos dị karịsịa ahịa akọdị dị ka odogwu ji wee karịsịa ndị mmadụ na-esi ọchịlọzụọ ngọ ọchịlọzụọ ndị Igbo ugwu Igbo ebi na Awụsa na chi ebiachi nwanne eke mgba na-egbu Igbo oyimochili ọchịlọzụọ Igbo omenna nwa odogwu ọchịlọzụọ ndị Igbo ego pụrụ na bebe ibe na akọlọ obodo mụ nọ na anụ ọnụ maka sọnde ọnọkọ ọyịmụ odogwu iru anya n'ime eti egwu ka mmanwụ oyibe mụrụ n'aka na-akọ ọ bụ na asịrị ka na-asị olise chi m arọ bịa n'aka ụgbagote bịa ngwa ngwa n'orimiri bịa nụọ na Ijamba egwu n'ebe ọda na mụ na anụwọ n'akwa m na-akụrụ ibe yọlụchi oke m ka ome ndị m ilori mere bịa nso na achọrọ m ka nrụ ọrụ nwa ka nna agwa ka mmadụ ma ọ ya danya m ibe m niile na-akọrọ ibe kwụrụ n'ọnụ ya emerili agwa aka na-agwalụ ụnụ ka abụọ mma sọnde ọnọkọ nwanne eke odogwu odumodu ibe ka na-eme sọnde ọnọkọ nwa mbọ mma dịka ịrụ ụka na nwa Ijamba nọ n'egwu sọnde ọnọkọ nwa mbọ mma ị na-anụ ọnụ m nke tọrọ ọchịlị Igbo odogwu ọchịlọzụọ ndị Igbo ndị obodo mụ na ọchịlị kpalakụ na nwatakịrị odogwu bi Lagos lụ n'ọdịrị gbata okporo lụọ n'ụlọ nke enye nwanne eke mgba bụ ọchịlọzụọ nna eke mgba bụ ọchịlị nya ji mechi na inwe mmeri mmụọ n'egwu na-agwa m ibe ọchịlọzụọ dị n'ego ọchịlọzụọ Igbo papa ji emeli ọngị mere ka ọkụ anị mụ na oyimochili anị ma mkpa nị nkata m nwanne eke mgba na ọkụ anị akwụsịgo oyimochili ka nna dobi ije ugbo m
ka nnaba Sunday Onoko ka anyị nwee mbịa ọdụmọdụ Onoko ọgwụ anyụ Sunday na egwu ka na-agwụ nwanne mmadụ ka agwụ n'oke akpọ mma odogwu Sunday Nwanneke nwanne mmadụ ka agwụ Nwanneke mmadụ ka agwụ na anụ ọnụ oyibe na-agwa m Igbo bili mmadụ ka agwụ bi n'impịa karịsịa odogwu lụ Lagos lụta ụlọ odogwu mụ na eke mgbabara awụ nọ n'aka na-agwa m Igbo ibe na-ego okporo na mmere nwanne bụ Ikechukwu aka ekpuchi ọnwa Ikechukwu oyibe na-agwa m obodo m odogwu jere ike nya akpata ego riri nne odogwu Ikechukwu na eke aka ekpuchi ọnwa na-agwa Nwanneke mkpa na ego pupu na bebe Sunday ka njọlụ ka nke ọlụ oyibe ji ịgwa ndị mmadụ ka ma ndị mmadụ unu na-esiri ebe nga esi Sunday Onoko nwa agbamma Sunday nwanne eze bilo na-agwụ egwu ka na-agwụ ụwa tụọlịba oyibe mara ihe ka na-eme anyị ma eti egwu ka mmanwụ akụnụba ibe na-agwa ibe iribe oyiru anyị na-eme Ijamba ka akwa Sunday Onoko mee mụ ka akwa enugo Sunday Onoko na iru anyị mmemme na mba iru anyị na-eme mụ ka nwa oyibe na-agwa Chioke mọnụla akwa nwa bịa uwe onye nwere nwa n'ebe akele mma na-ekene ihe ka anyị na-alụ ọlụ ka na-alụlụ Onoko nwa gị odogwu iwu ndị ọ dị na mmụzi ama odogwu Sunday Onoko kele nụ nwaanyị obodo m mmife eje ndị ikwu nye oyibe oji ije m obodo m na nkeba pịa meli na odoli anya onye aka oji nwee varịkpọ na-eti ijele m ka nje aba mba oyibu ka mmala anyị rie nne ka na-eme ibe mụ na agwaraba anyị ma eti egede gị nwee ọnwa na m nwee Ijamba Egwu biri na-agwa oyibe na-agwa Sunday odogwu Sunday Onoko Nwanneke oyele mọni nwa mkpọ mma oyilu na-enwere m eze eji ikili Sunday Onoko mgbe obodo m Sunday na-agba n'obodo ndị ọcha ndị obodo ọnya na-amara na Sunday na-agọ ọ pụta ha si na ọkụ na-enwu Sunday bịa n'ụlọ ndị obodo m ma ndị na-ekere ọba oyibe ji gwa ndị obodo m na ọkụ Sunday na-enwu oge ncha ọ bụ na Sunday nyere obodo m na ọkụ ụkọ ndị ka na-enwu n'ibie onye ka anyị egwu obodo m mali Nwanneke mgba eti ego ọkụ anyị onye ka anyị egwu obodo m ụwa mali na ego pụrụ nọ n'ole oyibe anyị gwa m obodo m ego Nwanneke mgba abagọrịkpa nkata na-agwụọla Igbo a na-eme eti egwu ka mmanwụ oyibe na-eme ka mmala anya oyirogwu Sunday Nwanneke oyibe njenye Nwanneke na Sunday Onoko sikene ibe m na-agwa ka nna akọrọ obodo ibe meleme Sunday Onoko nwa bụ mmasị kene madịra ibe gị n'otu wale m si bụ keke nwadebe madịria odogwu bi n'otu oyibe na-agwa m Igbo mali otu ka madịria dị karịa oyibe na-agwa madịria mali na otu niile dị n'ọba aka gị abịa kwa ka sepụ n'azụ n'otu onye aka onye bụ ọga lọngada odumọdụ keke nwadebe ịchaka mụ na-agwa ịchaka dị m n'aka lim oyibe na-agwa m Igbo mali ebugole m ọdụdụ m na-aranyite Sunday Onoko nwa mkpọ mma ka na-agwa ibe ji ike na-ebi gị n'otu nwanne m madịra ebi gị n'otu nwanne mmadụ abụrụ ya anya na-agwa Igbo nwanne ka na-agwa obodo m oji egbe azụ okwu na-enweli m na-agwa nwanne Martin na nlọka na-eze oyibe ji ezelo n'oko nlọkọ mali ndị mmadụ ka wa akwụsị esi asịrị na mma agbala eke mgba ochiri ya eme nwanne Onoko ndị ego bụrụ na bebe oyikilige mmadụ asị agụ ego na-agwa na nnụnụ niile bedo ego n'osi oyibe anyị ya bụrụ osi anyị bụrụ anyị bedo ogo obele na ọjị bele n'osi akịa onye aka na-agwa obodo m anya ntale na-alụ nke modu ọka iwu Ijamba na-agwa anyị ma akọrọ m obodo m akọ ego na-etili Onoko agba ma na-azali ke mụ na anọ m n'egwu ọdụmọdụ na-alụ oyi ma na-azali na-alụ oyiru anyị ọdụmọdụ ibe ka na-emele Onoko agba ma chọrọ m ka ntịele Onoko egwu ebili Sunday Onoko nwa mbọ mma mala ọjị nze na-adị dị iche na ma Sunday Onoko na ọjị nze atụọlịgo na-agwa Onoko anyị ma etili ime ibe m egwu Sunday Onoko nwa mbọ mma nne-eti Sunday Onoko timuke na ana m odogwu ana m nwa ọkasị nwa Izọba odogwu ana m bụ onye bịaligbo ana m ka ome anọ m n'ụgbọ m odogwu ezodu na ọlụ ụka na-alụta ana m ka ome nwa kasị odogwu anyị ma etili m ibe m mmanwụ egwu ụka na-agwụ ibe mmala anya na-akwụọla anyị ma etili m ibe m egwu Sunday Onoko
nwambọ mma kedu maka ọnwụ gwa Ijamba Ijamba Egwu ji ọlụ odogwu nwale Sọnde nwa Ijamba nwale ji nọ nsa Ijamba odogwu adịndị pila nọ nsa nja odumodu n'imbia nọ nsa nja anọdị pila nọ nsa nja oyibe na-eme ka mmala nyọgala chi eze ọ na-anịgba ego oyibe na-agwa m obodo m onye ego ji ọlụ chi nọ nso oyibe na-ebe Sọnde na-eke ka nchọrọ ka nkọlụ ndị obodo makia ikolobịa zụ ụlọ mbọ ka anyị jelibi anyị mara onye zuole mba ahịa ọnya ọbenya aka nya agwa ọnya ọbụ ka o mee mbalịgba aka anyị ji eje orimiri deme orimiri bụ anụ ọnụ Ijamba Egwu ka ya ogbu egburu nke gbagote ka ị bịa anyị na-ejikwa n'egwu ka mmanwụ mmapụla bụ nwere ndị ikeli oji nwe karịsịa na-agwa Igbo ibe ka na-emela na mbara Sọnde onoko nwa agbọ mma kelele m ịbụ anyị na-azụ bụ odogwu odumodu na-adele nwa nwaanyị azụ ọbụla na anụ ọnụ Ijamba Egwu na-agwọla egwu na-agụrụ mma obodo m na mma Sọnde onoko nwa agbọ mma kedu maka nwa eze odogwu ahụba nwa eze nwa eze gwuo na a na-agbagwokoye nwa ibodogwu oyibe mụmala ihe ka na-eme na-agwọla enime ekele mma obodo m egwu Sọnde onoko nwa agbọ mma Ijamba abịago egwu anyị ma eti egwu arọ mụ dịka ịrụ ka mma mụ ka na-akpọtụ Ijamba ọgwụ egwu na-agụrụ ebe egwu alụsị ibe m na-eme mbụ ka na-emeleba jeji anyị ma etiri m obodo m egwu Sọnde onoko nwa agbọ mma anyị ma akọlụ ndị obodo m aka ọhụ wale m Sọnde ibe ka na-eme odumodu nwa mmụọ agbọ mma oyibe mara anyị onoko agbọ mma egwu ka na-agụrụ ndị ọlele m na mma oyibe na-eme ka mara anya odumodu anụ m na-egwu na-agụrụ ebe Sọnde onoko nwa agbọ mma dịcha ka mụ ka na-etiri ndị obodo n'ọlụ m Sọnde onoko na egwu ka na-eti Sọnde asị ime odogwu nọ n'Ijado oyibe na-eme ka mara anyị asị meta ya mere Ijamba mmanwụ Sọnde asị ime etiri nwa Ijamba mmanwụ nkwe Sọnde etigo nwa Ijamba mmanwụ Sọnde asị ime ezigbo ịmụ Sọnde na ime ka na-eme Sọnde asị ime kpọrọ nwa Ijamba ọzọ egosi na agwa na ọ dị na be m nkwe mbịa n'ibe mkpọrịkpọ ntị na Sọnde asị ime odogwu nọ n'Ijado ahịa wa ka Sọnde na-azụ Biafra market odogwu nọ n'ahịa na-akwọrọ ebe ọ bụ ka ọ na-ete Ijamba mmanwụ ọngụ ụlọ ezu mmepe mbịa odogwu achela agwa ajenye Ijamba chebe nkwe kwọntiti ka mụkpana oyibe na-agwa m n'Igbo odogwu asị mi na egwu ka na-agụ asị mi na ụwa dị n'aka Chukwu kelele m mma ma ụwa dị n'aka ma mụ ụwa dị n'aka Chukwu ezigbo nwaanyị abụ nọ odogwu ka ekele mma igwu mmekpe n'ụta na-agwọla ego Ijamba etie gị egwu mmanwụ oyibe mụmala anya ka na-eme ma ma ọ dị n'aka Chukwu ma ma iji ọkwa bụ aka Chukwu nwunye Sọnde ibe ka na-eme oyibe na-agwa m obodo m akwụchaghị n'obi eze ka ịbụ abụ Ijamba Egwu anyị ma etele m obodo m egwu oyibe mara anya ka na-eme kedu maka ejike oyibe mụmala ka na-eme odogwu anyị ma eti egwu ka mmanwụ oyibe mụmala anya ka na-eme wọbada egwu eji ike nke anyị ma akọlụ makọ ọma ya ndị nze ka eji ike na-ele obuele nwa Ijamba na nkịtị oyibe na-agwa m mụbụrụ m waịn ka eji ike na-azụ ọbịa na ibe eji ike na-eje obula kpati waịn bunye bili onye akụ na-ekwe Ijamba na onye nze na-aṅụ mmanya ndị ọzọ na-akwụọla Ijamba na-eti egwu ọrụ ọnya na-akwụọla ụjọ meleba aka anyị na-ete ibe na-eme odogwu Sọnde onoko nwa akpọ mma odogwu anyị si ike na Sọnde ụnọ nwamma ikeli ibe ka na-eme Sọnde ikeli ya onye egwu ka anyị na-agụrụ obodo m oyibe na-agwa ihe eli ọba malina na-emetili m obodo m egwu egwu mmamala anya ka na-alụ ụwa na-atụ ọlụ uche Ijamba tụọlịba egwu na egwu na-abịa ibe na-agwa omume ọdụmọdụ Sọnde nwa bụ na ihe eli ọba ibe ka na-eme Sọnde ikeli mala amalị na ibe na mmalị ka ya abụlịlị oyibe Chinekele onye ka ya eme onye m Sọnde ibe Chikele ga-eke ya abụlịlị oyibe na-agwa m obodo m iji ụwa atụọlịsịa m obodo ụwa ga-alụọ n'isi oyibe na-agwa m Igbo obodo m na-azụsị ahụ azụọ ngwọ ọhụ dị eji azụ ya obodo m onye wukata m ebe ya ibi ngwọ onye aka eji emenu iwu ọma Olise ejewo na obodo na gwala ọjị taa
ọra chikala chianamụ na akwala ọjị beketa ahụ ọlisakele mi gbanamụ obodo m chikala namụ na ala ọjị keta ka anyị na-eme ibe nna yo obodo m ibe gala namụ nyela namụ onyinye ibe nna yo ndị obodo m ana m akọlụ ndị obodo m nye onye m agwa m obodo nna m ọjị waisa etinye ego n'isi onye ka ndị agwa obodo m ana m akọlụ ndị obodo m akọ wala ibe nna agwa m igbo obodo m na-akụzi ụmụ na ụta bata na mbebe Sọnde Onoko na nwanne ya sali aza nwanne m Sọnde Onoko nwa bụ mma ogolo ụmụ otu bunye nwanne ya maka echichi nwanne ihe echila ọzọ odogwu onye dịka chila ọzọ obodo m ibe na ochili na obodo m bụ na-akụzi ụmụ na ụta bata onye aka na-akpọ enyi nwa otobulilu ya bụ onye dịka Chukwu onye aka ọzali na obodo m nwanne golo ụmụ otu bunye nwanne ya ibe na-agwa m obodo m ka nwanne mmadụ m obodo m mmadụ na-ego pụlịpụ na ibebe ndị na-eke mba bụ ọbatụ n'obodo m moto agbachie ilo ibe na-agwa ndị mbụ ka mmebe nnebe Onoko na ibe ka na-alụrụ ebe Ijamba oti egwu ka nne jonu dị ka ji n'aka ibe na-agwa m obodo m nzapụta ebe ebe onye ka nje agba nza n'ube onye ka na-emere ebe mbụ na-eme Sọnde Onoko bụ mma ịgba mụ na mma ibe m ka na-etigba na-etili ndị obodo m Sọnde Onoko ezoghị m kedu mma ka obi wuli ibe na-eme ka ịkpala anya na-etili m ibe m igbu amara m ebe ma bụ enwe chijere na-agwa igbo egwu ka na-agụrụ n'ibe m egwu ka mala anya obodo m onye aka na-akọrọ nne be anyị na-akọ ibe na-eme ka mala anya nwamabatu odogbo keju owobasila batu uwemiki nwamabatu ụdọba odogwu anịmetuwe na-egwu ka mmanwụ Sọnde na-eke mgba odogwu nye aka anyị wee bịa igwu egwu ibe mala anya ka na-eme nwamụ agwala n'ugwu oyimụ ọbagalazi izoyimụ Sọnde Onoko ka anyị wee tụọta na-atụọlị anịmetuwe na-egwu njọrọ ka nwụọ Sọnde Onoko nwa bụ mma odumodu Bangladesh odogwu dike na Bangladesh isi m kene nwanne ibe eze ji ụwa ka enwe ibe lule anụgwu ọba agazi ụwa adịgo mma wala onye ekwere ụwa tụọ ụwa ebuo m eze ụwa na-eti mara ọdemedeme ịcha ka mma arọ ọbịa na-agụ oke mmanwụ n'isi ibe na-agwa m igbo agbalịlaba ochi ụgwọ bụlogwu mmanwụ na ibe na-eme mbụ ka mala anya ibe na-agwa m obodo mali mmanwụ ke n'igwe na-eke rọbụ ma ncha ncha onye aka na-etili obodo m n'egwu na-akwọrị Sọnde Onoko nwa bụ mma egwu ka nka na-etili m ibe m nwee Ijamba Egwu anyị ma etili m ibe m egwu Sọnde Onoko nwa bụ mma egwu ka na-etili m ibe mba bụ n'echi gbatịlịda n'ụbọrọ ya mụnwa onye aka mbịalị ka ngwụlọ Onoko yi mụ ịgbana ịmụ otili dani ọnwa gbogbo onye aka na-agwụlọ Onoko nke ya nye ịgbanwa m ọgwụlọ ọchịla ọzụ ogbo obodo m onye aka dị na-agwụlọ Onoko odogwu Sọnde Onoko ọgwụ ya ịgba mma ịgba na-etili m ibe mụ ịgba mụtili ebe anyị Okeju odogwu ebe anyị mgbu ka nwa ebi egwu ụmụ ọgwụlọ ebe anyị Okeju odogwu nye aka na-agwụlụ gị oyi mụ male egwu ụmụ na-agwụlụ obodo m egwu ngwụlọ ekene nke m aka ji igwe ekene nke m egwu ngwụlọ aka ji igwe odogwu egwu ụmụ ọgwụlọ ekene odogwu nwa m agwala ụdejekwe ekene aka ji igwe ekene nke m onye ji igwu ka ewu na-eso n'azụ afọ miliọnụ ka odogwu tere mmanwụ n'ihe Ijamba na-agwa aka ji igwe ekene nke m odogwu mere m eze ekene nke m egwu ọ bụ na-etili m ibe m na-agwara ebe nye aka ntị lalati nwambọ igwe alati nwambọ odogwu ibe dị mma gwara ibe m igwe alati nwambọ ibe na-agwa m obodo m egwu ntị lalati wee onye ka na-agwụrụ ibe m onyinye ka na-enye ibe m egwu ngwụrụ nwa gwara odogwu ibe ngwụrụ gazi imu na-egwu egwu mmụgwụrụ wuli nwa jụọ onye ka na-agwụrụ ka oke gị na-agwa anyị mee ka oke n'aka n'aka ibe na-agwa m mali ibe anyị gwara ndị obodo m odogwu na ọgụlụ oge mbịa ịrụ ọrụ na-agwanye anyị ma akọ ibe mmala anya egwu bụ na-agwụ obodo m fọma Antoni ọfọyị m ọfọmakụ Antoni ọnọra ji dọwọ Ijamba na-eti egwu na-agụlụ m ibe m nwape egwu ọ bụ ngwụlụ igwe bike odogwu ịgba na-agba n'anya ahụ odụmọdụ na Thailand ka ngwụlụ egwu ọkwa egwu ngwụlụ Brazil odogwu nwa m Denza na Thailand odogwu
na-agwụrụ ebe nye aka na-agwụ obodo m nye ka m gwụrụ nwa uche odogwu ụgbọ gwụrụ nwa m uche odogwu eli na-eke ego ka m gwụrụ egwu obodo egwu na-agwụrụ ndị obodo m nye ka m gwụrụ keli ọfọm odogwu ọfọm aka eli nwa igwe odogwu obodo na-atọ oke na anụ ọnụ Ijamba Egwu ọnyanya aka na-agwụrụ obodo na mma ọnya aka m gwụrụ akpụ iyi odogwu nwa mmịata obodo eze ka m gwụrụ ogwe n'ebe Sọnde onoka bụ mma oyibe mmụma na ntụ iche ọ dere gị iche mere na-ekere ise na-agwa mpaka bụ ụlọ ọzụ na-arụ abọrụrụ ya na-agwa Igbo ọlụlọ ngwa nwa bịa kwute nwa echime anị ma ya ọgị ya ka wa kwete n'ebe ọlụlakwa nwa bịa bụ onye nwere nwa odogwu Sọnde onoko na-ekwuru na-ekwugbo odogwu amị ma abụkwa n'ihe ọ bụ na nlọ Sọnde onoko bifọ mbịa ka nje ka ntele mmadụ egwu Sọnde onoko na nlọ ya na nlọ nje ọ dị nje mee obodo mụ na onye chisi m si m nzie nye ozi nzie ezi ọma ka mbụ bịa obodo mụ oyibe na Sọnde onoka bụ ọma ka mbụ anya ala gị mbele